Igbo ekene m unu kene nwoke kene nwaanyị asị m n'ụbọchị nkịta anọ adịla anyị mma na ihe a na-afụkwa na efere mbụ ọgbụkwa na mmiri enwere apụtago wee tinye ọnụ na ife anụ ha na-ezuzu yalụ. O nwechi ihe ọkụwa maka ịtụ mmadụ na-alụsị wee na-adụ onye ọbụla aka na ntị wee na-agwa ha ka unu si atụ mmadụ na-alụsị abụọ kwanne ihe a na-emeso na-atụ mmadụ na-alụsị akwa ogbukwu na-egbu nwanne ụlọ ọbụkwa na alụsị ka a na-atụ mmadụ. Biko nụ lelee na ihe mmiri enwere okwu maka ihe a one of the video ya bụ ndị dibịa anụnwa na-eme mpụ na arụ anụ anaghị ala ike ka agwa ha ụdị eziokwu anụnwa mana mmiri enwere apụtago wee kwuo ya bụ okwu. Ọ dị mma ọgwụ nna m ihe m na-ekwu ọ dị mma ibe gbasara ịtụ mmadụ na-alụsị dịka ada ndị Igbo si wee jụọ. Nke izizi bụ kedu ibe bụ ịtụ mmadụ na-alụsị ma ọ bụrụ ka a jụọ onye ngị bụ onye na-ege ntị ma ọ bụ ka a jụọ ngị bụ onye Igbo kedu ibe bụ ịtụ mmadụ na-alụsị. Ịtụ mmadụ na-alụsị bụ the same thing na iwelu today bụ na ịkpọrọ mmadụ polisi na mmadụ mejọ gị ije kpọọlụ ya polisi ụbọchị bulugbo anyị ewero polisi anyị ewero kọt anyị ewero lọya anyị ewero majistreti ebe anyị welu bụ alụsị. Ọ bụrụ na mmadụ azọwara gị ibe gị ọ bụ na mmadụ emegidebe gị ọ bụ na mmadụ etretinibe gị ọ bụ na mmadụ ebodo gị ebubo like so on and so forth ibe ya ebute gị ije repọtụ mmadụ na polisi ọ bụ nya bụ ịtụ mmadụ ọnya bụ mmadụ ije na-alụsị. Ibe ji wee bido okwu otu a bụ na many of our people na condemn anything ịtụ na-alụsị. Ịtụ na-alụsị ọ bụ na isoro n'usoro eji atụ ya ọ bụla ajọ ibe mana ọ bụrụ na usoro ndị gboo ji maka ya wee debe ịtụ na-alụsị ezigbo ibe ka ọ bụ maka na ndị ebe anyị melụ ibe ọbụla na-abụrụ ọnụ ije n'ụlọ ụka maọbụ ije n'oyibo ndị be anyị aka anya badị sị na ọ dịrọ mma omume ebule emume onye ọbụla melie iji wee chigbu nwanne gị iji wee jee tụ ya na-alụsị. Nke izizi ihe amata bụ na alụsị eji polisi eji steshọn polisi steshọn wee maa atụ alụsị eji lọọ kọt wee maa atụ alụsị eji gọọmenti wee maa atụ alụsị mana bancha ada alụ ovu ọlụ. Ibe nji wasị gị na bancha ada alụ ovu ọlụ bụ na alụsị adịrị alụ ọlụ ka mmadụ maka mmadụ ga n'aka azụ mana alụsị ada n'aka azụ. Obodo na-atụ egwu na ọ bụrụ na atụọ gị na alụsị na iwu bụ na ị ga-anwụ weda ma aka ga-adị ọcha weda ma aka ga-elulu unyi na iwu bụ na ị ga-anwụ. Achọrọ m ka nkili ya the doubt of so many people na aghọtara ife gbasara alụsị. Onye ọbụla atụla alụsị alụsị wee gbuo onye aka ya dịrị ọcha then o kwere m mmalụ na ọ bụrụ ibe niile ndị be anyị na-akpọzi alụsị tata bụzi alụsị ụfọdụ bụ ọgwụ agbara agbọ ọnya mere ndị ọda wee ran ikali aka ọnya ma ọ bụ ndị na-eje alụsị na-akọ ndị emume ọgwụ agbara agbọ tata ụfọdụ na-abụba ajụjụ ebute ọgwụ bụ akpọ onye alụsị. Ọgwụ bụ ogbu mgbamgba ije rịpọtụ mmadụ n'ọgwụ ọ bụrụ alụsị ka ị tụrụ ya. Onye ọbụla ijere tụọ na alụsị alụsị wee gbuo onye ọ bụrụ gị igbuli ya na ibe onye abụ meteli gbuli ya. Alụsị adịghị egbu mbọsị atụrụ ya. Alụsị ọbụla gburu mbọsị atụrụ ya bụla alụsị na ọgwụ ka ọ bụ.
ụbọchị bulugbo o nwere strategies ndị gboo debelụ eji usoro eji atụ nya bụ alụsị maka na alụsị a na-egbu ofu onye o nwere ihe imekọtara ka alụsị gbuo ofu onye oles ma alụsị egbula onye bụ arọchi ozugbo je setụlụ anya wita be setụlụrụ ya alụsị ga-egbu famili alụsị na-ekili ya ngwulu kpochie ngwulu ama mmụtazi maka ngwulu ahụ onye mere eji wee debe usoro eji eso wee na-atụ alụsị ma na-eri jee kọntrolu ndị a na-eme mkpọtụ kọntrolu asị amụ na-eme ibe ihe kọntrolu asị amụ na-eme ihe ihe ma na-eri ụka ji wee bịa ụka bịaza tọnụọ everything upside down tọnụọ ibe niile upside down ndị mmadụ bịa gbaala alụsị ọsọ ndị alụlụ ana wee handụlụbazi alụsị na-egbukwa ebe maka na alụsị na-egbuchegbuo ma onye na-enye ya nri ma ọ bụ na onye abụ ejiri ikpe nkwụmọtọ ọ bụ na onye abụ ejiri eziokwu ụbọchị bulugbo bụ okwu dịrị mụ na gị nwa je rịpọtụ wa gị na alụsị ibe izizi a ga-eme bụ ikpe ka a ga-akpọ ikpe n'ụwa o nwere obodo na-ekpe ikpe 7 times bifo atụ alụsị o nwere obodo na-ekpe 4 times bifo atụ alụsị o nwere obodo na-ekpe 3 times bifo atụ alụsị o dipendịrị iwu edebe na nya bụ alụsị kedu ka esi ekpe nya bụ ikpe ibe ịtụ mmadụ na alụsị wee rịpọtụ alị alụsị ezigo ozi ndị alụsị ezigo ozi zigelo famili onye bịara ịtụ alụsị famili ya ndị alụsị ahụ ejeje zie nya famili ya bụ abịa agbapụ ụbọchị ba ga-abịa famili ya bụ abịa ụbọchị aba na-abịa bachili ibe dị ka ọjị as paying homage and showing a respect to the alụsị fejiri ibe dị ka ọjị wee were bịa awụnye ọjị ewee gọọ ọjị n'udo ka a chọrọ famili onye nke bịara ịtụ atụ bụ mụnwa bịa rịpọtụ gị ga-abịagwu na ọ bụrụ mụ my uncle ga-abịa nwanne nna m ga-abịa ibi na ụmụnna ga-arọpụta ndị ga-eje reprezentị ebe otu o si adị ewelika ụmụnna arọpụta mmadụ ịsaa ewego ụmụnna arọpụta mmadụ ise ewego ụmụnna arọpụta mmadụ ịtọ o dipendịla otu okwu si wee dị asịsị je reprezentị ebe na alụsị dị otu a na achọrọ ịtụ nwafa nwoke alụsị ka amalibe na-ese ewebataluo wee nọdụ eze alụsị wee gọọ ọjị gọcha ọjị na ndị a ji wee bịa gba alụsị na ndị akpụlụkụ na ba abịago n'ọka ekpe ikpe ewee bido ikpe eze alụsị agbabazịba n'ọkwa na alụsị ka ụnụ nọ onye mmadụ nke bụ eziokwu nyakwue nwanne atụla alụsị mgbakwunye ka ịgba kọọla anyị ife onye a melụ gị mgbe ọ bụ famili na-aba abịalụ ndị nwe alụsị a ndị na-elekọta alụsị a maọbụ obodo ga-ewe representative ga-anọkwa as witness a ewe ndị okenye bụ ndị nze na ọzọ ụbọchị bulugbo fa nọdụsịa na okwu alụsị a nọdụ wee na-ege ife na-eme onye a wee kwue na ịbịala ebe m ụbọchị dị nnọọ wee sị m mụ binye gị ego wee gwa gị sị gị kedụ mbọchị ị ga-eweta sị m na ị ga-eweta ya n'ọnwa na-abịa abịa na ọ bụ ego ahụ ka m gbazi gị weta esi na ihe ewetazi na ịma nyezi m nọ maka ya ka m ji wee bịa ewesị gị kpọọ ọnụ gị iwezi na eziokwu bụ na ibili ego ma ga-agbara ya n'ọnwa dị otu a ka ị ga-eweta ya ọ bụla anọdụ okwu ibe ụmụnna gị ga-emezi bụ onye kwunye ya oyogodo ahịhịọ na ibili ego ma ga-akwụrọ ewekwubezie mbọsị a ga-eweta maọbụ mbọsị ama na-eweta ọ bụzie na ebubo ka ị na-ebo m na-ebubo ka m kpọrọ gị na-ebo gị sị na ị bịara zuo ibe m ịma na okwu siri ike maka mbatali o wee lee my complaint si na izu ụlọ ibe m ikwunye so ọnụ gị ịsacha ọnụ gị ndị be nna gị o nwere ibe ba ga-ekwu na nya bụ okwu na-abụrụ ekene ndị be ndị bịara ịtụ alụsị ekene ndị iwe alụsị asịba na ibe melie bụ na ba ga-anụ ụlọ kaba jee jụọ nwa be ese eze alụsị ekwukwazie ndị nke nwa ba bịakwara ịtụ alụsị kpọọ babazi ya ọsị ya nakwa nọ n'ụlọ nje jụọ nwa unu ese o nwere reason eji wasị both parties ji ajụọ nwa be ese maka na alụsị bụ ịtụ alụsị
o wee bataluo o wee bụ na mụ jọs ubo gị ebubo na-emegide gị emegide na ụdị na mụ kala gị maọbụ na ụdị na mụ chọrọ imegide gị na mụ ka gị wee ego maọbụ na mụ ka gị wee onu okwu maọbụ na mụ fili na ya ka gị m ntị alụsị na-ebata kpeche dị ikpe wee bụ uche nji wee bogide ebubo alụsị anatara mụ bụ onye tọrọ gị alụsị ọ bata ogbue m so onye ka ya eji wasị both parties ma ya jụọ nwa ajụjụ ndị be nna gị ndị be nna m nwa bụzi ibe bụ kpọlụgo oku na-ebo gị ebubo na izuru ibe m batazaba na-asị gị kedụ ka isi wee debe ebe a okwe ka o si de ịdị chọọ iji n'aka na onye zuru ibe a kedụ ka isi malụ onye ọbịa be gị ajụba gị ese dị aṅa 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 mgbe eji wee jụcha gị ese iwe na-ekwu na iji n'aka na onye abịalụ be gị na iji n'aka na onye abịalụ zuru ibe a na iji n'aka na onye amele ebe a ọgọdụ adịwa gị ọdụ ka anyị rapụ ebe a ụfọdụ famili gị ga-adụba gị ọdụ hapụ ebe a rapụ ya ụfọdụ sefụ ga-ede nke ji ọnwa sịba ka anyị ewepụta na okwu a na-alụsị na ọ bụ na ya ewepụta ya na mma akwụ ụgwọ ebe a mgbe ọ bụla ikpe jere na-alụsị ndị be anyị na-amarọ social media ga-egbu many people because of our tradition. Social media ga-egbu many people because of our tradition. Okwu ọbụla dị na-alụsị obe ka a na-etinye ọnụ. Ọ bụ na ị chọrọ itinye ọnụ ije na-alụsị ya na-ekpe dị ikpe nọdụ ebe a ka ị na-anụ ibe na-eme ịnọ na social media maka na ebupụtara okwu na okwu onye nwe akpọrọ ikpe na-alụsị esi ya get out onye wee ị kwesịrị ikpezi dị ikpe na ikpe abago na mmụọ ndị mmụọ na-ekpezi nya bụ ikpe ọ dịrị ọnụ gị maka na ikpezie dị ikpe wee kenee ikpe n'ọnụ n'ebe na-adịrị ya ịma na alụsịcha igbu ogbube gị maka na ikele ikpeazụ ikegbe ị na-ekezi ikpe na onye bụ your fans onye bụ your follower onye bụ your loved one onye bụ your family onye bụ onye obodo unu ijiziele maka ya kenye ikpe ebe ikpe na-adịrọ ijiri n'aka ịnọrọ mgbe o mee o nwere ebe ịma ikpe ọbụla dị na-alụsị mmadụ nkịtị na-anọrọ n'ebe a na-ekpe nyaba ikpe a na-etinye ọnụ ọgbasa gị ịchọ ka ọ gbasa gị jee na-alụsị ilu ebe ahụ ọ bụrụ na ị chọrọ ikiri ya iburu witness dị ya ọ bụrụ na ị chọrọ ihe sọpọtụ mmadụ jee na-alụsị ya jee sọpọtụ ha ma gị ga-eruo ntị from the both parties adịghị eke ikpe n'ọnụ ofu onye akpesa gị nụkwa n'onu onye bifo ikebe mana ego eji maka na onye nwe wepụtara ya ọ wezi m obi ya na-alụsị ụfọdụ ebunye ya maka na ọ dị against your faith ọ dị against your belief ọ bụ na emesị ọ bụ na onye bụ melodatin ewee mesị wee sọsid ya tụọ dị alụsị ma gị bụ ọnụ sị na o nwere ibe o mere na alụsị ya ma mgbu ya na o nwere ibe ọ ga-eme ya na alụsị ya bụ rọbish alụsị ga-eso wee katala gị ọka ọ ya atụalị gị iche na ụkpa many of our people amara ebe a so mgbe ọ bụ na okwu anụnwa jere na alụsị ewe bataluwe ewe si dis party mgbakpe ewe kpesi ewe siba na anụ ụlọ ewe jụchaba ese banachiete mgbe na a na-ajụ ese onye ọbụla chọrọ ike nyaba ikpe amasị maka ba amago na okwu dị na-alụsị na agụgụ ọjị na-alụsị so ụmụnna na-asị awa je jụọ nwa bese ụmụnna akpọ mitin ụmụnna nụrụ anụ na-agwa gị ọjị na-alụsị onwezi ego eke dị ikpe ibe a ga na-ajụ nwa anyị ịdịkwa chio ọ sị na ọ dị chio ịmandụ uri ya jụọ anya ese ese ka a sị gị jụọ anya ịmandụ ulu dị okwu you don't have any right irulu dị okwu ese ka a sị gị jụọ anya ese ịjụ anya nwa m nwoke kedu ka ibe a si wee mee ọ gwasị gị na otu a na otu iji n'aka ọsị mba nsogbu adịrọ mgba ka ọ dị onye ọbụla chọrọ ike ikpe ga-asịsị ji ego wepụta dị okwu na-arụsị onye ọbụla chọrọ iru uru onye ọbụla chọrọ ikwu anything ga-asị jegodu unu jee wepụta na okwu a na-arụsị bifo nye etinye ọnụ ụfọdụ ndị be anyị na-adịbe eme dị mistake ọ bụrụ na okwu adịrị ngị na mmadụ unu wee kpebe ya na-alụsị ikpegide na-alụsị ijebe na court it's a very wrong omen it's a very wrong omen ije na-alụsị maọbụ mesịa okwu ga-adị na-alụsị ije kpọọ polisi ọ bụrụ na ngụnwa bụ ibe repọtụ na-alụsị akpọrọ gị polisi there's no problem mbọsị alụsị kele ikpe mbọsị ọbụla alụsị kele ikpe onye ọbụla ọ dakwasịrị ogbugbe onye ibe anụnwa bụ ibe na-egbusisi some of the ndị a na-handụl okwu mana kọtụ mana polisi okwu ọbụla dị na-alụsị onye ọbụla bụ onye Igbo bụ onye polisi onye ọbụla bụ onye Igbo bụ onye lọya ga-agba gị sị gị jee wepụtago n'okwu a
go to the Alusi, bring the case out. Ụmụnna chegodi ike n'ikpe faya agwa gị jegodi wepụta okwu a na-alụsị ka anyị bụ ụmụnna wee kpee nye. Ọ bụ na iwepụtara ya na-alụsị ama mkpi ya onwe ibe na-ekpe di ya ajụjụ ka a ga-ajụ debe ga ajụsị ya ga-ajụ agaba maka ama mkpi ekpe na okwu ọbụla dị na mmụọ na obe ka dị ọ dị abụ mmụọ na-ekwu okwu ogbondo a na-asa n'ogbondo ka ị bụ mmụọ na ogbondo a na-ekwukọ okwu. So mgbe ahụ the both parties just lese wee na-chieta for the second time. The chief priest ga-repeat kwa ebe ọ jụrụ unu before. The same thing ọ jụrụ unu before. Nna m gbakwunye ọtọ kedu ibe si na ọnya na-ese iwe si na ọ batalụ ji gị wee fue. Chief priest ama rulu dị okwu o ajụjụ ka ọ ka na-ajụ kedu ibe si na ọnya ka ọ na-ese ọ sị gị na ọ batalụ ji wee fue ọ sị onye nke a kedu ka isi o si wee mee ọ sị na nke a mere nke a wee mee o wee jụọ o were onye were ajụjụ. Ndị nze na ọzọ ekwunye ewejọba gị ajụjụ kedu ka isi wee malụ na onye azụlụ ji gị otu esi ajụ ya na kọtụ otu a ka esi ajụ ya na alụsị iwe sị na onye abatalụ wee bupụ ji gị asị gị mmadụ na onye abatalụ mee ka ụbọchị a na-ekwu ibe iwe sị na onye a na iji n'aka na onye abatasị ji a wee fue na ndị ọzọ bụ ụzọ batasị ya na onye a wee bata ji gị wee fue ọsị gị ji n'aka esi ya onye ọzọ ajụọ gị onye ọzọ ajụọ gị onye ọzọ ajụọ gị mgbe eji wee jụsị ya dị ajụjụ from ajụjụ na ajụrụ chief priest wee jụọ ndị be the both parties seba the family of the both parties unu anụla ajụjụ ndị a wee kwe si n'ime ajụjụ ndị a duru unu nwa unu na anụ ụlọ jụọ na ese maka na nwa unu bụ ụnụ nwa ka ọ ga-abụ eziokwu na anụ n'ụlọ jụọ na ese. The both parties eme gịnị edukwala nwa ba nabakwana ụlọ again until na-ekpe dị ikpe 7 consecutive times according to the law of the Alusi or the law of the community or 2 consecutive times according to the law of the Alusi or the law of the communities. Mgbe eji wee kpesie dị ikpe owebu na mmadụ na-aba ka akwụkwọ ebe ba na na-ekwu onye a na-ekwu na aka ya dị ọcha onye a na-ekwu na aka onye a dịrị ọcha. Chief priest ga-elotelu na the last one ọ ga-asịsị jee jụọ ese ọ ga-elotelu unu si unu ma gwara unu na okwu a bụ okwu alụsị and ọ bụ na atụ alụsị ya ma mgba aka wee nata alụsị ada agba aka na alụsị ọ bụ na atụrụ atụ ada agba aka wee na ọ bụ na alụsị egburo the accuser ogbo kedụ na akpụ ya ogbo the suspect ọ bụ na o buro the complainant ogbo the suspect ofu ka ọ ga-eme. So ọ bụ na that the last one ọ ga-asụ unu na ka ọ ga-agba the both parties the family seba chetanụ na okwu a bụ okwu alụsị na ọ bụrụ na atụ alụsị a na alụsị a ga-ejikwa isi wee nata jụanụ nwa unu onye asị na nya ji ọfọ onye asị na nya ji ọfọ sọsọ ọfọ mala onye ji ya onye na-ejiri ọfọ ga-adakwa onye na-ejiri ọfọ ga-adakwa. The both family anazi anụ ụlọ jee decide ya ọ bụ mgbe anụnwa ka eji ewudiri okwu na court ka eji ewudiri okwu na alụsị. This time ka ụmụnna ga-atụgide ụjọ maka na alụsị abata ọ bụrụ ọsụsọ ofu ọnya maka na the families mana ọ bụzi na dị okwu siri ike ndị a na-aba abịazịa ewebupụta alụsị onye na-abịazi ịtụ alụsị ya abịazi ndị nke ọzọ na ga-anọzi maka ba ama mbịazi ọzọ ama mkpọzi ọzọ akpọzugobe according to the constitution of the alụsị ndị na-abịazi ịtụ alụsị abịa ọ wee sị na ji elifulunu na ndị na-atụ alụsị onye na-ewuzulu ji ya alụsị na-enya gbuo ya akụbie ya gbaa ti ọfọna ụfọdụ na-egbuli alụsị bụ ọbala ka o wee jee nye ndị be anyị bụ ọjị ka ya awala alụsị ịwala alụsị ọjị were oburu tie ya n'arụ alụsị apụọ njem. Alụsị na-epụlụ njem bụ ikpe ka ọ jeko alụsị obodo ụfọdụ na-eme expect otu a na-eme na Nollywood emere na alụsị eme ọkụ mmadụ gbaa onye ya daa mba ọ bụrụ otu a ka ọ dị. Alụsị ọbụla gburu otu a bụ ọgwụ agbara agba. Kedu ebe alụsị ga-emezi mgbe a na-atụla alụsị wee kunye wee were egbu ya ụnanya n'ibe m na-ekwu adị na n'ihe m na-ekwu your followers ba na anụzụkwa ibe m na-ekwu na netwọk dị kọcheki na then dị alụsị ekunye were ụta were egbe were mma were ibe ọbụla o ji egbu mmadụ
maka alụsị ọbụla were ibe o ji egbu mmadụ o wee kunye wee jebe na be nna gị nna dị suspect wee betara be nna dị suspect ebe gị ikpe na mmadụ a conclude go now olutugo alụsị wee kunye wee bataruo na be nna gị wee gwa ndị ichie nọ na be nna gị nya kpọpụta gị ọnwụ ọbụla alụsị ọbụla gburu mmadụ ndị ichie be nna gị so wee gbu gị maka ndị ichie ya kpọpụta gị ndị ichie wesị ya chelu na ba nụlụ ibe na-eme ba nụsịgo dị ikpe faso na-eje ma a na-ekwu na ụdị mmadụ kịta ka egwu na ụdị mmụọ fachegodu ewee kpọọ chi gị chi na-alụgo wee prezentị ya ọnwụ ya asị gị chi gị reprezentị ya gị ewesị ya na onye ị n'ọlụ ụwa zuru ori ji ọsị mbanụ o zuru ori ji o nwere mgbe chi gị ga-abụ na izuru ori ji mana chi gị ga-eprotect gị to the core. Chi gị ga-asịsị chalụ na izuru ya ezu na ijere weli ya n'obibi ka ibili ya na ị ka ga-ewechi ihe azụ alụsị bịala ije na-asị ya ọ bụ ji nke onye asịsị ga olie ka ị na-asị na ọ ka ga-ewechi ya ọsị ya nwee ndidi nke na-eme anya kịta na tupu anyanwụ a na-ada na o ewechi ya ji chi gị na-edile enye atọ n'ikpe nye na ndị ichie wee kpebe ndị ichie wee na-asị ya na ori ya dụrụ na agbụ anyị na ibe meli ya bụ na onye anụnwa ngị chegodulu na ewee kpebe ikpe mgbe o ji wee kpegide ikpe nye na chi gị wee kpegide kpeche nye na ndị ichie wee kpegide kpeche alụsị obodo gị apụta alụsị obodo gị astand ya nye na alụsị obodo gị wee bido maka na bifo ọnọdụ kịta anụnwa mmadụ isi Abuja wee kpọrọ gị polisi before police esi Abuja wee bịa Anambra kedụ ebe ọ ya bịa straight to your house let your fans ịzasị ya mụ ya fans zagbuo m police si Abuja wee na-abịa bịa ime m arrest na m asị na police si Abuja abịa ime m arrest ọ ga-abịa from Abuja straight to my house adị m afụrụ ife ba na-ede kedu ebe polisi ya aga before ọ bịazie be m kedu ebe polisi ga-abịa before ọ bịa be m yes ọ ga-ebu ụzọ jee na kọmishọna onye jee na steeti kọmishọna of police state CID onye jegodidi ya jee nata akwụkwọ enye authorization ije jee meme arrest without that ịma na ọ dị illegal. The police enwere any right any fucking right ọ dị illegal. ọ ga-ejegodi jee nata authority otu unu nwa ka ọ dị na mmụọ before alụsị abịa gbuo gị onye ejegodi na alụsị obodo gị mezi imagine na alụsị obodo gị ọ dịzikwa ya mezi imagine alụsị community gị ọ dịzikwa ya ịma na ọ nwere alụsị ga-abịa ọ bụ na alụsị community gị a ka ọ ya ejedebe o kpegbugo ndị isi o kpegbugo chi gị represent ele alụsị community gị nyana ya atọ n'ikpe o potu olie according to their constitution over there potu olie iwu in the case ọ mgbe ọ bụ ka mmadụ ga na-asị anọgo m 20 years alụsị atọrọ m aga ogbugo m mgbe alụsị bịa gbuo m mmadụ na-asị anọgo m 10 years since atọrọ m alụsị ọ gaba aga 10 years ga ebe anụnwa bụ ike ọ bụrụ 6 hours ebe ahụ 20 years ị nọrọ n'ụwa anụnwa nwere ike ọ bụrụ 2 hours that place fanọdụ na-adọ n'ikpe ị na-ete na alụsị bịa gbuo ene gịnị ọgwọ sị na ọ tọrọ m alụsị na ene m ka m na-edopụ arụ na ene m ka m na-eme ebe a mgbe na-ekpe ikpe alụsị nne dị na be nna gị maka na ekpego bifo eluo na alụsị obodo gị ekpego alụsị ụmụnna gị kpa alụsị ikwu nne gị alụsị nne dị na be nna gị ekunye ya bịa chibe gị wanin gị wechi ya datin ịma wanin ba ya echibe gị ba ya ba gị ọya mebe biznes gị ekolaps ba mebe ibe dị iche iche ka ije ya n'afa ka ije mmalụ na ibe onye na izuru ka iwechi ya anya alụsị be nna gị ga na-agba gị jee na ebe a na-agba ile gị stọọdụ ka i wee nwee ike wee gwọta onwe gị
wee wike wee je wechinye nyaba ibe according to ibe agbalo nyaba alụsị bịala igbu gị mgbe na-eji wee kpegide ikpe wee kpezuo na nyaba alụsị dị na obodo gị alụsị obodo gị wee conclude nyaba okwu onye ka o ji wee bụrụ ọ bụrụ na ịtụọ mmadụ alụsị ma alụsị obodo gị ịkọrọlị ya maka ya ịma na onye a wee kebicha ndụ ya n'ụwa alụsị ya ma mgbe mbọsibulu gboo bife ịtụ alụsị mba ihe ebuzo jakọla alụsị ba nna gị ada atụ alụsị maka na a na-anụ abịa na alụsị a na-ebuka alụsị a obulu ibu akarịrị alụsị nọ na be nna gị fa nwere ugwu a na-akwanyere onwe ha maka na ntụ onye alụsị na alụsị a bụ prọsesọ be nna gị ka ọ ya eje ọ ya bekwu be nna m bịa nata ọtọriti alụsị be nna m wee na-agụ ya na m akọrọlụ ya dis boy akọrọlụ m ibe na-esele onye na onye o wee jebe ịgba akwụ maọbụ ojebe ọmụọ ma ojebe achara ma ojebe Ndị Igbo ma ojebe Ụmụdịọka ma ojebe Agụleri ma ojebe ndị mazi obodo ije alụsị be nna gị asị ya na akọrọlụ ya ọsị ya ọkọrọlụ gị ọsị ya mgba ka nchelụnụ ka ọ kọọlụ gị mgbe ọ bụla ọ kọzielụ gị ka njezi ọlụ alụsị a mechi ya azụ jee nọdụ ọ nọrọ ọlụ alụsị tụrụ anọrọ ọlụ alụsị be nna gị kọrọlụ ya wee jebe ije n'ama ọzọ ọ spiritual thing before alụsị abụ ya pụọ onye abịagoro be nna gị nata ọtọriti atọralize anya nya jebe na mapụ ya n'azụ ọbụla edunye ya ndị ga-esi ya wee je nyaba ahịa maka na ahịa na-anọ ahịa mmụọ dị ya o nwere mmadụ na be nna gị ma na-ekwe na a ga-egbu gị egbu na aka ma nga gị na-arụ edunye ndị ga-esi ya wee neutralize anya bụ mmụọ fani na-ekunye ọ bụ na ọgwụ ka ị gbọrọ nne edunye mmụọ ga-emeli nya bụ ọgwụ abụ ịgbọ ọ bụla ndagbu iyi ka ili ịmana igbugo onwe gị maka ihe ekiri ya na edunye mmụọ ga-emeli nya bụ ndagbu iyi o meli nya bụ ndagbu iyi na-ewere iwe sụọ famili gị akwụ ma ọ bụ na ndagbu iyi ka ili afụrụ m ndị nka na-asị nwere ofu onye sị na ọ bụ na atụ gị alụsị gị bịa na o nwere ibe nya ga-enye gị na nwa ife alụsị ga-eme gị ị mara ibe ị na-ama ọnwa gị emekata wee tụọ gị alụsị wee jee lie ndagbu iyi ị mana igbugo your family endigo for life o nwezi ibe a na-ekwu ọ endigo mana ọ bụrụ that time ọ bụrụ mbọsọ egbujili ka ọ na-ele ọ bụrụ mbọsọ ụkwụ adalụ ka ọ na-ele so mgbe ọ bụ alụsị ya bụ ji wee jesizi ya wee konkludu nya bụ ibe ma wụbata ị ma na alụsị na-bata wụbata wee bata tinye gị ọya n'arụ iwee yaba ọya onwe any of your brother maọbụ your sister bịala maka na asị na onye ọbụla alụsị na-azọ mmadụ ada egbu ya ma onye ọbụla alụsị na-egbu mmadụ ada azụ ya ịmakwa na onye atụrụ alụsị na ọgwụ ama mgbu nwunye ịma na atụọ gị alụsị ga-achọ ka o jiri aka gbuo gị ọgwụ ama mgbu gị ịma na atụọ gị alụsị ọbụla oge gị elugo na programụ gị na ị anwụ na asidentị alụsị ama ngwe ka asidentị ya gbuo gị iwegoro asidentị moto gị sọmasị ọtọcha alụsị ga-edupụta gị ọtụpụ gị atụpụ ikwuite alụsị chọrọ ka o jiri aka ya gbuo gị so paka nọ ite ọsị gị chee egoro ikebere nwụ chelụ ka m bịa anyị ka na-ekpe ikpe ịnwụbe na oge gị erube chelụ ọmụ ya egbu ebido dị ikpe mgbe ebido eji wee kpesie dị ikpe mgbe na ọya yabala onye o wee nwee famili ya bịalụnụ wee tinye ego wee sị na ọgabadula onye ọjọọ ụlọ ọgwụ onye ọbụla bie n'isi ka egbu onye ọbụla eji kasị ga egbu onye ka o ji wee bụrụ na alụsị ebe ịtụ ọnya ọ chọba onye bụ oke osisi dị na ngwulu a onye ree n'aka tinye ọnụ na otu e ga-esi wee gba onye ọyị ha fejiri ebe egbu debe ya na chebe onye ọzọ onye ọzọ wee sie nri butale gị wee gbuo onye bifo alụsị na-egbu onye bụ onye eji maka ya wee tụ ya ọ bụ na ogbugo so many people na the family ọ bụzi na ọnwa o nwere alụsị nke bụ ịbata ọ rapụsị ndị a niile na-azụ onye ahụ o jiri onye ọpigbuo o buzi onye ebunu ga-esizi wee chọọ onye bụ alụsị okwu bụ ọ bụ na unu ejeje nyi nya bụ onye gwa anya without ejere setụlụ alụsị ịmara the family ekete gị ya the whole family ekete gị ya unu wee kwa onye alụsị gbu gbali egbe alụsị na-asụ ụda egbe ịgbara onye o gburu egbe nke bụ onye kwụrụ ụgwọ ka agba egbe nke bụ onye nwetara ego ka esi ya rice nke bụ onye nwetara ego ka eweta akpati ozu ma ndị gwụrụ ogugu ka enyi anya unu niile nọ na problem ọ massive death ka ọ ga-abụzi anwụ ebe a taa oluechi onye bụ ọsọmalụsị na-egbu every year oje were mmadụ every year oje were mmadụ then
mala amalụ na ngị bụ onye na-eje ịtụ alụsị ọlụ dịkwa n'isi ijele onye na-eje ịtụ alụsị ọlụ dịkwa n'isi ijele mgbe anyị onye ịtụrụ alụsị inere anya ọ bụ na alụsị egbuo mmadụ na bebe ibe ị ga-eme bụ ije nagala alụsị aka ọnọdụ ka odogwu izigara ahịa ọbata ogbuo mmadụ ịbata enye ya aka mma gba imeka jebe ọzọ ọ pụọ ogbu onye ọzọ ịbata enye ya aka gba ọ bụrụ ọzọzọ ịtụ alụsị ka ọ be nwanne m ọ bụrụ na ịtụ alụsị ọ bụ na ijere nagara alụsị aka alụsị eji egbuo mmadụ ịnagarala alụsị aka ịmana alụsị ga na-eme ya 1-1 ogbuo mmadụ ebe ọ nachi ya ọ cheghị ka ịnatara ka ịnatarala aka ọ bịa nara onwe ya aka ogbuo mmadụ be gị ịtụ alụsị wee gbuo mmadụ were ebulu maọbụ ọkụkọ o dipendịla otu ndị alụsị ya si eme were nagarị aka ka n'anya okunye oje gbuo onye ọzọ o gbuo mmadụ ije kene ọ bụla ebiri ihe ị na-eme evri ihe ije kene nye evri ihe ije kene nye evri ihe ije kene ọtụ ị na-ọlụchala gị ebe ị chọrọ fọdụbatị na obido ogogbu ya mmadụ na mmadụ anwụwago na ngulu ahụ without that ịma na alụsị ya gbuche ndị agha ọ nachieta azụ na be gị bịa gbuo olesi ma bịa wepụta dị okwu ịnụ na nwanne gị jere ikpe na alụsị gbabakwa jee setụlụ anya bụ alụsị imekwana na ọ gbasara gị maka na ọ ga-agbasta gị iwe ka ịnọdụ obodo oyibo na ọ gbasara gị ọ ga-agbastakwa gị olesi ma ịgbalịa nke bụ eziokwu ọgwụ igbo na alụsị yi na-ekota aka m adịrị ya mana nwanne ibe alụsị chọrọ bụ ka ọ mee onye ibe anya mmiri ka ọ mee nye ka ọ malị ma ọ ga-echegharị alụsị ga-egbu onye ga-egbu tie onye ọ ga-abụ onye ọ laikechara ọ ga-abụ ogbu ya ịmama nke ka ọ laikechara ọ bụ oge ka ọ laikecha alụsị egbu gị wee were zuki ọkụ ị na-eti ya ka ọ na-adakwa n'ada ọ bụrụ nke ka onye a laikecha alụsị ebulu gị debe na ma ọ gbasara gị ma na ọ gbasara gị the best thing bụ ikunye jeje setụlụ anya bụ alụsị edemene ọ na-eme ịnaga aka the very very important ndị alụsị adaza agwụ ya onye ọbụla alụsị gburu aja anaga aka jee kene alụsị jesi ya jisi ike n'ozi na izili ya ka ọ na-eje then another thing dị ebe bụ na o nwere lọ a na-agụlụ ndị bịara ịtụ alụsị famili onye bịara ịtụ alụsị na famili onye atụrụ alụsị esemokwu adịgoliva bama nnọkọ nwaanyị bama ntụkọ ụtụ bama nliko nri bama nwụkọ mmiri onwere ya na-eteneba ga-emekọ in common ibulu moto wee na-aga n'ụzọ o wee bụrụ na onye nwanne gị nwoke tụrụ nwanne ya alụsị ka ị bụrụ n'ụzọ o wee na-ayọ gị biko gị bulu n'elu nke na ya bụkwa obu obodo ọ na-ayọ gị biko gị bulu n'elu ka gị bulu onye na-ama nkwọ ka ọ ka gị bulu ya na-afịa nwa ma ọ ka gị bulu ebe ọ ga-aba ọkada ibuli ịmana ikote gị alụsị nsọ alụsị erika ị ga-ezi ya ọ bụrụ anụ na ịtụ alụsị ya famili na famili ya ezebe nsọ alụsị fanchi ezebe nsọ alụsị fes ebe gị okwu bidat a ga-esegide okwu until na abụbọ alụsị ya ọ bụ na abụbọrọ ya ịma na unu ga-esegide okwu intaniti ụnụ ama nnukọ nwaanyị ụnụ ama mmekọ enyi ụnụ ama mmekọ contribution money ije okechọn bata ọbụla na-eke nri ọbụla ọnyanwa ka o lori ịnazi nna nke na-ama nwekọ ọjị na ofu ebele taa na ofu ama ọkụ taa ibe ọbụla ya na-eli olili ịbatara ọbụla na ọ wechara iwelu ịpụta ije na maka na unu ga-elite alụsị so ka ọ bịa m na ọfọ nwa ya jụ ọzọ ya ajụ ejụa eziokwu
ọ dị mma alụsị amarakwana na ị na-eje ụka ma alụsị amarịba bụ na ị na-eme omenala weda ma ị na-eje ụka ma ị na-eme omenala ma ị bụ muslim ma ọ bụ hindus ma ị bụ nke nwa ebe alụsị madebe bụ ọzọ onye ọ na-emegbu emegbu ka ọ bụ na a na-ana gị iwe gị iwe bịa rịpọtụ alụsị gaza oku so onye na-eje ụka bụ decision ya ka ọ bụ ma ọ je tụọ alụsị ma ọ bụ na ọ ma nje tụọ alụsị mana obido mmalụ bụ na alụsị na ndị ụka abụrụ ovu omenala na ụka abụrụ ovu omenala anyị adịrị select ọ nọrọ na selection ibe ọ madebe bụ a na-emegide gị ọbịa ọzago oku alụsị adịrị ọ nọrọ na selection alụsị enenịrọ mmadụ maka na ị na-eteli ya maọbụ na ịdịrị eme nke a ebe alụsị nọdaba bụ ịza oku mgbe ọbụla akpọrọ ya weda ọsọ gị buru ụka n'isi ọsọ gị buru bishọp ọsọ gị buru pastọ ịtụ alụsị amasị maka na ị na-ekpe ụka na nya ama nza gị ịtụ alụsị aza gị oku fọdụ fatụ na aka gị dị ọcha so onye na-eje ụka ya atụ nwa alụsị alụ ọrụ onye mere na alụsị adịghị egbu mmadụ alụsị adịghị egbu ndị atụrụ ya ị na-atụ m alụsị maka agwara m na ị tụrụ m alụsị ka m kpele ọnụ m alụsị nụnwa mbọsị oge ebido ọlụ onye ogbuchi ogbuo machi priest tụrụ ya bikos ọ lụrụ ọrụ ya bifo ịtụọ mmadụ alụsị kpọọ dị ikpe mana ibe na-eselụba magodo ume tara igodo ma ị ga-edozi nwunye bụ okwu ọ bụzi na ọ gwara iwe jebe na alụsị nyela alụsị aka onye bụ na alụsị na-anọcha 40 years o gburu mmadụ nye na abụ na alụsị na-anọcha 20 years o gburu mmadụ kedu na-atụrụ mmadụ na alụsị wute ata akpọrọ onye abụ gwu ya gba si na-egwe kedu ibe na-esele unu ife tọba ọ dị very wrong ịtụ mmadụ na alụsị wute ata agbara onye abụ na ị ya atụ ya na alụsị olezi ma ọ bụzi ori even in the village sef ọ bụ na mmadụ zuru ori ewu gị maọbụ ori ọkụkọ gị iwesịrị ya na ọka ịtụ onye na alụsị maka na ị mara onye ọ bụ ị ga-alị ọlịlị ị ga-emeki notis akpọta nkara ya ọlịlị onye malụ na onye nwa jelu jeje welụ ewu maazị Okafọ na ugbo ebe na ọ debere ya nyakpụna gị ewu ahụ na enyere ya 7 days onye aja tụọ alụsị den o nwere anọda tin ndị be anyị na-adịrị aghọta ọnọdụ ka mbọsị mụ na ofu nwanne anyị nwoke nwere problem nsị ya mụ nyere 7 days nje tụọ na alụsị ndị be anyị afọ dị asị na mụ sị na mụ nyere 7 days ọ nwụrụ ibe kwuru bụ na mụ nyere 7 days in order ka nye da notice ka m gwọrọ ya ngwụgwụ alụsị ọnya bụ ngwụgwụ alụsị 7 days ka nje tụọ gị na alụsị nje ha ndozi the case over to alụsị not that I give you 7 days to kill you enwe m power m na-ejigbu gị alụsị ga mgba gị na mme ibe nyedebe gị bụ 7 days nke bịa ka ihe ọmụ 7 days nke bịa wechi ya ta ebe a otu ọnụnwa ka o si wee dị n'ala Igbo ma ndị be anyị nkịta ejigo church mentality ọ sị gị na asị gị 7 days na-egbu gị ọ bụrụ otu afọ ka o si wee dị ọ bụrụ gị you don't have any right igwu ịgba mmadụ mbọsị alụsị ga-egbu maka ndị na-atụ alụsị asị na atụrụ onye alụsị asị gị na 21 days alụsị egbu onye asị ọcha nke ya gba alụsị mbọsị ọ ga-egbu mmadụ alụsị ekpesi gị ikpe ị mara alụsị na ọnenya na ya ikpe bifo ogbue so before ịtụọ mmadụ alụsị make a notice gba ndị mmadụ gbasa ndị mmadụ ọ bụ na social media bịa lamenti anya kwue na o nwere onye bịara ebe gị bịa buru moto gị o nwere bịa gị bịa were ibe gị na ị atụkwa onye alụsị na iche onye 14 days ọbụla o wetara ya iche nye 7 days ọbụla o wetara ya na ị ga-eje na alụsị iligo ọlịlị alụsị ga-eyuzu dat notice ị kreetiri wee je lụọ ọrụ maka na ị mara onye ọ bụ na ị maara onye na-emebi na mmadụ ji gị ụgwọ ya ekụchala ọkpa jebe na alụsị ịtụcha alụsị anata be nna gị maka onye amara na ibe na ihe ejegwu ya gba famili ya gba nne na nna ya gba ndị bi ya gba frens ya fadụ onye ọdụ adụchazi ọbụla ọ gwọrọ alụsị egbu onye ọsịsọ ma ọ bụzi ya na o jigo ụgwọ iwejede o jigo 1 million iweje tụ onye alụsị emenye ọnọcha 50 years 50 years coming alụsị ebidobe ọrụ maka na ịgbara ya agba so onye bụ ọsịsa ajụjụ nke ahụ onye ha jụ
ịma ntụ mmadụ alụsị ma ọ bụ na ịgbade ọnya bụ ebe a m gbalụ gị agwalị gị mgbe ọkịta sị gị na ịtụọ mmadụ alụsị ọ wee bụrụ na onye bụ chọọ ka o jeje gbuo onwe ya alụsị esi bụ onye atụrụ alụsị bụ weliga ọjọọ chọọ ka ọ da na moto alụsị ga-esi ebu ya kụba moto a n'ọfịa si moto igbu n'ọnya dabụ ka njili aka m gbuo onye ka ekpesigodo ikpe mgbe ekpesiziela ikpe abụza na moto ka ọ chọrọ moto ọkwa moto ọnwụ moto ka ị chọrọ ịnwụ alụsị achọzi ya tirila ya alịga elu ịghọtago so ndị nke a na-enwe na-egwu na ba na-eji etinye poison ọ bụrụ alụsị ka ba na gwara alụsị ọ bụrụ dedon avani alụsị ibeba gwelu bụ ọgwụ onye wuo ọgwụ wee zie ọgwụ ya ọbụla mebi na ọgwụ a batara igbu gị ọbụna alụsị dị na be nna gị overpower ya mmadụ na be nna gị overpower ya ọgwụ abụ wee kunyezie ka ọrụ ọbụla ọrụ nrọ ọ nachi ya aza ozi ka ndị ejila akaba jeze tiara gị poison onye ọbụla mara iwu alụsị malụ na ịtụ mmadụ alụsị ịmasị onye ahụ ọgụ ka na-ekwu ibe onye na-etụrụ mmadụ tụrụ gị alụsị a ga-agụrụ gị nsọ alụsị gba gị na onye tụrụ alụsị ma njede jee kpọ ya na taa ịma nụsị ọgụ ọchị nụsa gị ọgụ ị na-agba ọsọ maka na ịnwale ibe dị n'etiti ngị ya na alụsị nọ tọkụmọrọ ijezije tiele ya poizin ka igbuo onye ọ bụrụ ya ka ị na-eme so ndị nke ahụ si agwa ya na omenala Igbo nke ahụ esoro na omenala Igbo onye nke na-eme ya na-emeli onwe ya ibe melụ na mmadụ na-atụ akwanyela alụsị ugwu nyakili ya the point kada alụsị nke ọ bụ alụsị dadi nyakili ya anya ka ọ gwa m ghọta mmụọ nna ọ na-ekwu ọhụụ alụsị ka ọ bụ nke ahụ bụ ibe dị elu onye ọbụla ka ọ bụ onye ya ajụ ajụ ya pozishọn ahụ jụtụ onye ọ na-ajụ ya bikọs ọ bụrụ mụnwa ka ọ ga-ajụ nya bụ ajụjụ maka na mụ ma alụ na bifo alụsị egbue gị na nya na ndị Ishi ga-akpagodu ndị Ishi ekweta wee gaba ndị Ishi bụ ndị abụ nọchili anya gị na mmụọ akpọ oge okufe aza ebe ọ bụla akpọ ga-afata ejebe ebe ahụ jeza mara ebe a na-akpọrọ gị ndị Ishi na-achị gị so nwere ka alụsị ga-esi wee gbu gị without akọnzọtụrụ chi gị maọbụ ndị Ishi so onye ọbụla na-enegleti ndị Ishi ebe nna ya na-enegleti chi ya na-enegleti alụsị dị na be nna ya bụ nya ya akọwazikwa nke ahụ na ọ gbasara m okay okwu a na dị two types ọ sị na enyere onye bụ afọ na abụọ which no ikpe ka ekpele ọ bụ ikpe ka ekpele ka atụrụ ya alụsị maka na o so n'ibe a mgbali unu mgba ọ bụ na ikpe ka ekpele wee nye onye 2 years ka o weta ego mgbe na ịkpọrọ ya ikpe ịtụba alụsị na after 2 years ọ bụ na o wetara ozi ego ijezi eje tụọ alụsị atụ zipụzi alụsị nga jebe ka ọ na-eche 2 years ọ bụ na o wetara ozugbo alụsị egbu onye ọcha na Nollywood ka a na art ọ bụrụ Nollywood ka a na art no mgbe na ijele je kpọọ onye ikpe wee kpebe ibe pecha oluo 2 years o wetara ego na-akachi ya azụ na nya bụ alụsị gbaba na ife ụgwọ ego na ọ wetara ya agbapụzi egbe
alụsị apụsịa wee jebeze je dabazi anya nya bụ ụgbọ ọ bụzi elu nọ ndị abụ tụchara ya alụsị gbapụ egbe wee sị ya na otu yezi ka e nyere onye nya weta ego ịma na be emeta ya na ịma mgbe alụsị mbọsị ọ ga-egbu mmadụ and ọ bụrụ onye tụrụ alụsị ka ya agwazi mbọsị ọ ya weta nọ ekwe ekwe na-ekwe n'ute ekwere olu mbọsị alụsị dọbara aka na ntụ jiri aka ya were ọsọ dị ije weta ego daalụ ọ ga-adị spesifik ka anyị mara ife ọzọ alụsị ife ezili alụsị o were apịa jee mee ife ọzọ nya dị spesifik bikos ụfọdụ na-ere ife alụsị tụọ ọgwụ onye atụrụ alụsị bife na-abụ bụ alụsị atụrụ gị datin na-emere ka accuse weda ma ọ bụ ori ka izuru weda ma ọ bụ ụgbọ ka izuru iji weda ma ọ bụ onye ọbụna ebubo ka ibodo mmadụ onye a wee sị jiri maka na ibodo ebo wee jee ịtụ gị n'alụsị ọ bata oge ekwu ife ị ga-akwụ ya so datin ị ga-akwụ ya ị ga-eji ya bịa first ọbụna ụgbọ ka iji ụgwọ dị iji ị ga-eji ya bịa first ọbụna ibe ka izuru datin izuru ị ga-eji ya bịa first ịbata idebegodi ya nke na alụsị wee kwubezi ị ga-eji wee bụba alụsị ihe bụ ụzọ setụlụgodu debegodi ibe abụ izulu n'ori maọbụ ụgwọ iji maọbụ arụ onye bụkwuru na ị ga-awụ ya arụ ebubo ị ga-awụ ya idebegodi ya bifo na ekwubezi ya ibe ị ga-ejizi wee setụlụ alụsị atụlụ gị ọ dịrọ mma alụsị gbuo mmadụ eje bupụta ya n'iru akwụkwọ mana ọ dị mma arịpọtụ mmadụ na alụsị ebupụta ya n'iru akwụkwọ maka ọ bụrụ na ya bụ onye na-eme isi ike ka ndị bi ya ọnụ ya ibupụta ya n'iru akwụkwọ kpọ afọ onye ọkpọ afọ obodo ya ka ndị obodo ya kpọọ ọnya kaba dowe ya ọdụ kaba nụ ya ka esetụlụ ha ọ dị mma ibupụta ya n'iru akwụkwọ bife etu alụsị ma ọ dịrọ mma alụsị gbuo mmadụ ibupụta ya den ọ dịzịkwa mma onye nke na-achala ejikela gị ndị a na-asị na ọ nwere ebe alụsị na-eme n'ịmata uwe alụsị n'ime ọ dịkwa mma chetụwa alụsị ezukọbanya maka ọ na-adị mgbe etigbo nwatakịrị odudu a saala ya aka mme izukọbazi ya na ịtụgokwu ya alụsị mgbanya chezela ọgụ ya na ndị mmụọ ka o doo onye anya den nye bune n'obi na ara ahụ atụrụ ya alụsị ka alụsị ya ebido lụwa ọrụ nye bune n'obi na otu years time ka alụsị ya na mmadụ adịghị enye alụsị time ọ nwere alụsị ya abịa tụọ okpe ikpe ọsịsọ ebido na 4 months 6 months 8 months 1 year 2 years ọ nwere alụsị na-ebido na 10 years before bido ọrụ n'anya mmadụ onye tụrụ mmadụ na-alụsị nwere ike ịnwụ at any time o nwere ike ịnwụ mana ọ bụ na ọnwụa emalụ ma ọ bụ false accusation ka ọ na-eme nya bụ onye bụ ịba mkpa gị na alụsị nwere ike rapụ onye tụrụ ya rapụ onye asị jee gbuo onye tụrụ ya o nwere onye na-abụ ọtụcha mmadụ na alụsị ahụ ọ tụrụ abịa gbuo ya maka na aka ya dịrị ọcha yes ọ na-eme alụsị nwere ike chipris ji anyị na bribe alụsị egbu onye chipris ji alụsị na-eme then onye na-tụkwa mmadụ na alụsị wee ike ịnwụ ọnwụ chi ya bụrụ onye ọ tụrụ alụsị ụzọ nwụọ ọ na-eme mana ewere ike ọ bụ na alụsị ka nọ ikpe mgbe ọ bụ na alụsị ji wee kpere ikpe kpechaa ojekwa gbuo ekwe ndị na-atụrụ ya gbue ma ọ bụrụ na aka ba adịrị ọcha oje gbuo ebe so onye tụrụ mmadụ na alụsị ejiri ndụ ọnwụ ya olue mbọsị chi ekwuru na ọ ga-anwụ ọnwụọ ọ bụrụ ịtụ mmadụ na alụsị ọ bụrụ ịgbọgo anwụ
One and one on you, where again? I nwere ike ije atụ onye ejighị ụgwọ alụsị ka ọ kwụọ gị ka ị wee gwa ndị iji ijide mmadụ ụgwọ ma mmadụ jighị ụgwọ iwe jee na alụsị ị ga-agba alụsị ịma na iji mmadụ ụgwọ si alụsị na ijikwa ndị mmadụ ụgwọ o n'oge onye agwọ gị ka ị wee gwọ ndị iji mana ịbata streti ma ị gị mana ijikọsa ụgwọ ndị iji ụgwọ erika ma onye ajizi ka ọ bịara okwu ezigbo odidi iwe bata onye azụ alụsị nyegbuelu gị onye ajụghị ụgwọ nyegbuelu gị na o jikwa ụgwọ nyegbuelu gị alụsị ga-eji maka na ijikwa ndị mmadụ ụgwọ gbue gị maka na iji ogbuche gị ogbukwa onye enyo maka na ijikwu ndị mmadụ ogbu mmadụ ekwe ka mma gaa ya n'azụ ijikwu ndị mmadụ ụgwọ alụsị bụ God of justice honor for justice so ọ bụ na iji mmadụ ụgwọ wee batara na-agba alụsị si ya na ịmakwa na iji ụgwọ na onye akwụwa gị ụgwọ isikwa na ụgwọ akwụkwa ndị iji anya bụ na ya na afri ịghọtago alụsị abụ na-egbu mmadụ na beba mma mkpala alụsị ọnụ ya alụsị mmalụ rizin o ji wee gbuwa mmadụ na beba onye bụ nwere ike klem ọ na-agbara ya mana bifo mmadụ atụọ gị alụsị nke na ya ga-eko n'aka ọ sị gị nye m ego ma ọ bụ na inye m ego m na mma emekwa gị o nwere ike ọgwagwụ ya na mma atụ gị alụsị ọ sị iji atụ alụsị nke tụọ emezi klem ya na-agbara ya so many things dị like that mana o dolu m anya na ọ bụrụ na ị gbara mmadụ wee tụọ anya alụsị na bifo alụsị ya bụ egbu onye ọ na oyi esi ike o dolu m anya rinne bifo alụsị egbu onye ọ ga-esi ike ma ọ bụ na ị gbara onye agba o dolu m anya so alụsị nwekwara ike igbu onye na-agbara ya agba o dipendere na iwu alụsị ya bụ otu alụsị si wee kpeta ikpe ebe na ọ bụrụ ma ya azala alụsị ọnụ ya na nke ahụ na alụsị bụ mmụọ ndụmọdụ mba enye mmụba anyị bụ bapụtara na alụsị bifie na-atụ mmadụ alụsị o nwere okwu bụ okwu a na-ekpe na famili o nwere okwu bụ okwu ị ga-agba nwanne onye abụ ịgbaghanụ nwanne onye abụ bụ emenye ozugbo akwụọ gị ụgwọ gị mana ọ bụ na ihe hapụ nwanne onye abụ jebe na alụsị streti ịma na ị na-ekotekwa maka na a sị na ọkụkụ bele na ngige wee egwu ngige na onwe ya wepụ egwu alụsị ị na-eketela onwe gị problem ị na-ekotela famili gị problem mee ka echọ na alụsị ọbụla ị na-atụ mmadụ na ịgbala famili ya mee ka echọ na alụsị ọbụla ị na-atụ mmadụ na ịgba famili gị maka na ọ bụrụ ọsọ ngụnwa na-atụ nya bụ alụsị na famili gị sokwa atụ alụsị famili gị ga-ezu uchi alụsị ngụnwa na onwe gị ga-ezu uchi alụsị nwunye gị ga-ezu uchi alụsị ọ bụ na nwunye gị na nwunye onye anụnwa bụ enyi ịma na ịtụ alụsị friendship bụ akọtụa ọ bụ na ụmụ gị na ụmụ onye a na-emekọ ịtụ alụsị fa akọtụa fọsụ aba kaba kọtụa pụta na alụsị na ọ bụrụ anọkata ejebe na alụsị bife na-eje na alụsị na a na-ekpegide nya bụ ikpe ọ bụ na ikpe ahụ anyụgo ewee kperi ya pụta na alụsị na dajizi mkpọrọmọnụ ya adịghị gị nne bụ nke bụ onye na-agbara famili gị wee jee tụọ alụsị bụ onye na-ewere ndidi wee jebe tụọ alụsị den alụsị nyochacha gị ọ bụ na aka gị adịrị ọcha alụsị gwegwe ike igbu gị pụta na alụsị unu ejizi n'ike eje ọ bụrụ na iji mmadụ ụgwọ ọnya bụ wee naba gị aje kwụ anya ụgwọ ọ bụkwa na ijiri ego ị ga-eji wee kwụ ọ bụ na iwere ego ị ga-eji wee kwụ iwe ọnụ okwu onye na-ewere akụ nya wee ọnụ okwu yọbaka na ahịhịa si ya biko nya gbaalụ si ya nya nwoke na ndidi ịpụrọmisi na a sị na okwu mmadụ kwuru ka eji atụ ya alụsị okwu mmadụ kwuru n'ọnụ ya alụsị nwere ike asị na iji onye ụgwọ ezi atụ alụsị ga alụsị bịa gbuo ga alụsị abata ọ bụ na ijiri ụgwọ ọ bụ na ijiri ego ị ga-eji wee kwụ ụgwọ alụsị ga-arapụ gị ma wee bụrụ ọnụ na iji wee bili nyaba akụ ka alụsị ga-eji wee gbu gị ọnụ iji wee bili nyaba akụ ilu ụtọ na ị ga-akwụ ya hia na-arapụnụ na bifo fọmos na ị ga-akwụ ya ọzọ gị iji n'aka na esi ahịa nke rapụzi
ojili maka na esi ya na ọfọmụnsụ gị ya akwụ ụgwọ atọ ọ ga-alụsị alụsị eji maka fọmụnsụ a bịa gbuo gị meki echọ kama ị ga-ele ọnụ gị lee akụ gị meki echọ na ebe ọ bụla ikwulu n'ọnụ nọ standị maka na ihe ikwulu n'ọnụ ka eji wee kpe gị ikpe na mmụọ ife ọ bụla iji ọnụ gị kwu ka eji kpe gị ikpe na mmụọ jisie ike meki echọ na ife ọ bụla ị na-ekwu n'ọnụ asịrị ọ bụla ị na-akụ akụ jide n'aka wee evidence wee na-akụ asịrị onye ọ bụla ị na-akọtọ wee evidence na onye a mere ebe iwe kọtọ ya ike na ikpe n'ọnụ ofu onye asị nwa afọ Igbo ebe onye maara ife nwụjuru mmiri ala afọ ike na ikpe n'ọnụ ofu onye na-asị gị na onye mere ebe a na-asị gị na onye mere ebe a ikweta o melie na onye ozuzuka ọ bụgodị na o mesago gị deten ị na-ekwu na o mesalụ gị isi na o mere onye a maka na ijiro n'aka ike na ikpe n'ọnụ ofu onye na ọ dị ezigbote njọ onye aji atụ alụsị wee sị ma ọnụ niile kwugideli ya kwulu ibe nya na-emerọ alụsị ga-eso wee chọta gị maka na iso wee kwu ibe ọ na-emerọ ike na ikpe n'ọnụ ofu onye na-alụ from the both parties ụmụ nwaanyị na-eme too much maka na nwaanyị ibe gị bịa bịa ka ọnya na social media ibeligwe na di ya na maturity ya di emelụ nka inugo olu di ya maọbụ mmadụ bata sị gị na pastọ gị mere nke a ezi ya stop accusing man of God ihe mama di man of God omelie ogodo m bụ dibịa ka mmadụ bịa bịa gba gị sị gị na mmiri ewilo omelie ebe a confirm from me ka mkpesa gị ị conclude na memeli ya ị mara ma memeli ya maka na ịbụ my fan maka na ị like m too much ị conclude na memeli ya iwe gị na-asị na mmiri ewilo mma ama mmụọ dị ife a na ọ dịrọ m ka o mere ụdị ife a nke bụ dị mana ọ bụrụzi na ọma mmie na o merie ịnwụnalụ mmadụ iyi na-enwesịrị anya kwọ nwa na azụ ma anya mara mgbe o ji wee ghọrọ ụtọ lacha ịnwụnalụ mmadụ iyi ị mara ma onye bụ emelie jide n'aka ma o mere maọbụ na o merọ jụọ onye ajụjụ ejụcha anya ọgbachazịa gị isi n'ezie n'ibe ọ gwa gị ị na-ewuwe na-asị na ọ bụ ife ọ kọọlụ gị maka na ị nọrọ wee mee akụkọ ọ kọọlụ gị so ike na ikpe n'ọnụ ofu onye ike na ikpe azị ike na ikpe maka na enye gị bribe imegidele mmadụ maka na ịma ala ụzọ alụsị maka na alụsị ga-egbukwa gị maka na ịma ala ụzọ ya na ide edebe nsị ya ịma ala ife ọ dị kapebụl ime ide edebe nsị ya imegidele mmadụ maka na iwere lọya maọbụ na iwere polisi maka na onye ọjọọ na alụsị nwere ike igbu gị o nwere onye mmalụ tụrụ alụsị na ụmụnne lọya na-abụ na azọli ya na Port Harcourt alụsị egbugo mmadụ lọya na-aba anwụgo kịta dikpe dị m n'ụkwụ lọya na-aba abụghị dinago wuti nwa ihe ka o ji gbuo ebe na-abụ dị alụsị akpọbụ ikpe ebe akwara abịa feji maka na babụ lọya fekwara abịa okwu ọbụla akpọrọ gị na alụsị jee zaa adịghị eme na alụsị na m bụ big man ijili nganga nwa alụsị were nganga gbuo gị adịghị eme na alụsị na m were ego adịghị eme na alụsị maka na ịbụ nnukwu mmadụ ịbụ celebrity agba oge okwu na alụsị jee zuo ọ bụ na ị nọrọ nso zie ụmụnne gị baje represent ya gị zie enyi gị baje represent ya gị egosi kpọọ gị na fon kpele ọnụ gị kwuo ọnụ gị maka na alụsị ga-egbukwa gị maka na akpọrọ gị okwu na ịzarọ ị neglect spirit of negligence alụsị ya eji ewe egbu gị alụsị ya ezi ya ka ọya alụsị ya eji kwatu biznes gị agaghị dịgolo ọcha o wee gama nye egbune gị egbu o tiere gị problem maka na ịzarụ ya eze mmụọ ga-agbakwa ya na nya kpọ gị na ịzarụ alụsị nne na ezi ọbụla aka gị dị ọcha ọgbanyetụlụ gị obele ọya ọgbanyetụlụ gị obele stọd nke na stọdụ a bụ emebe o ji egbu onye nke aka ya na-adịrị ọcha ma aka ga-adị ọcha maọbụ na aka ga-adịrị ọcha jee kpesa alụsị ineglete na alụsị ọbụla dị n'ala Igbo jee kpele ọnụ gị iwe ruo na alụsị bụ onye na-eme gị intimidate o nwere ihe na-eme na alụsị dị n'ala Igbo kịta ka mgbazie unu ya na ndị eze alụsị bịazi debezie alụsị asị ọfịs ebe ebe na-elizi ịbịazie na alụsị asị gị jee weta 200,000 ndị jee weta 1 million ka i wee kpọọ ọnụ gị nwanne m ọ bụ na ijebe ebe ahụ chọrọ ọjị na-anọ ma ọ bụrụ na ị were ego ahụ anyị mana ego eji wee gwọ ọjị ga-adị ya mana ịma zuo ochi ibite nwere ego ebita izukwere ochi na alụsị abụ ga-akwanyere gị dandem alụsị mana ebe ebe na-eme abụrụ ibe nyazi ibe were ọjị gbalị ọjị na-anọ
wele ego ọbụla ịma na ị ga-eme nwa afọdụ ego ọbụla ịma na ị ga-eme nwa afọdụ ịma na echicha gị kwụnye ego elu na-ego a ka iwe esi na oke ebe agbalị gị ha gwara gị 20,000 ibi ga-enye bụ 500 naira ma gị ma na iwere 100,000 ọ bụ na izire 20,000 a ga-anyefa ọ bụ na ibe agbalị gị ịbata gbabasịba biko ewere gwa unu m ego na enu one nwere biko ma na-eji ya na ya ọ bụ onye aga nwere unu ticha m otu a ka m nwere enwere m ego were nya na ọjị debelefa nkwụ ọkụ dị ya mmanya ọkụ dị ya debelefa nya fọwọsị gị mba gị wepụ ife ya ebe a na n'ihe wetara 1 million n'iwu bụ na ị ga-eweta 1 million nwanne m ịpụba ya kụcha ọkpa gị ticha ọkpa gị eticha ịpụọ n'iru alụsị ahụ pụọ nọdụ na main road kpọ alụsị ahụ afa mee ka ịchọ na ịmala afa alụsị ahụ ebe onye afa ọza gị ebe onye afa alụsị a aka m dị ọcha n'igbe a besa alụsị ibe na-asala unu ebe ahụ nọdụ n'iru ebe ahụ ịkwụ besa nya bụ alụsị ibe na-esala unu iwe gị nọdụ n'okwu alụsị afa kwaba gị aka tibe gị ife pụọ na nne m okwu alụsị pụọ alụfa jeje pụọ na main road ebe batala alụsị a ụzọ esi eje alụsị a nọdụ ebe akpa alụsị ahụ afa besebe ife na-esala unu besebe nya bụ alụsị ibe na-esala unu ikpese chenye chụlụ ọjị abụ wele ego abụ tọsị na ebe abụ naba fọgbọgọ ọzọ ezighi ijezina fọgbọgọ ọzọ ọbụna m aka na-ekwu okwu ego onu ijezina na ndị ori ka bụ jebe ọjị na ịwụsa na anyị ebe a ga-ada dibịa bụ ụgbọ ọwịbụ dibịa nụ ọ ga-emecha njire gị egochie dị ọjị emesi ọbụla alụsị a n'Igbo alụsị mmalụ alụsị dị n'ala Igbo alụsị ahụ ga-ayalili dibịa bụ ọya o megide ego jiri ego ya replace o nwere ego onye replace ọjọọ ọtụ ya nra si na oye egbu egwu because of onye ọchị esiri ọ na-ekwere ka ọ kpọọ ya na o nwere ka onye akpọ ọnụ ya dị afọ na oge gote ewu wee yọọ ọnya dibịa ejiri ego eje gote ewu yọọ ọnya eweziga dibịa akpọọ gị na-asị gị biko nge bịazịa nge nwere ife ọbụla iweta nge bịaba biko nge hapụzi ya nye nwere ife ọbụla iji bịa dibịa ejiri ego egochie ọjị na ịwụsa ọjị akpọgo nkụ o ọjị elekago o ewega anụ ọfịa atago dị ọjị dibịa ga-eji ego egochie dị ọjị gọnya ma gị mee ka ịchọ na iji ego wee je ma nya bụrụ ego ọbụla iwe nya bụrụ na abalị 200,000 si Nigeria 200,000 then another thing ndị eze alụsị na-emezi bụ ọ na-abụzi ịbịazi bịa gba alụsị na mmadụ jikwa ụgwọ ba agbata ụgwọ fachọ ka nke na ba azọbazia dị ego azọba nọdụ ebe a tụọ ba alụsị ka nke na ba zọba ego azọba alụsị a sọpọtụ okwu ya o nwere alụsị ọbụla dị n'ala Igbo sọpọtụ ya anya ukwu ka ndị mmadụ bajizi ibe a na-eme n'ụka webata na tradishọn anya ukwu o nwere alụsị ọbụla sọpọtụrụ anata gị ego ka ọ nakọsịa gị ego gị niile ọ sị gị na ihe ekiri otu ụzọ n'ụzọ iri asị ọcha ibe dị gị maka ihe ya eji wee mee alụsị appreciate n'ihe eji gị 100 million iwebatalụ ya gbapụta gị ụgwọ mana ị ga-adị at least ndị anụnwa nọsị wee kpeli gị ikpe nya nwere ife ị ga-enye n'ụfanụ ọ ga-enwe ife ị ga-enyeba ma ọ bụzi fọnwa ga suggest ya gị sị gị na ị ga-enyeba na ego anụnwa na ihe enye 20% kpọọba ndị ori kpọọba ezigbo ndị ori na ori ka bụ ịnọdụ ebe a wee sị alụsị a na ụgwọ anụnwa ụnụ ịbatalụ m ka ndị a na-asị m na mma ebe pazị yọba gị ọ ga-esekpu a na ebe a yọba gị maka ba mara ihe ị chọrọ ime ikwupụ ha anya alụsị egbusisi afa imekọta wee kwupụ ya wee kọọla alụsị na ba na-anaghị 20% alụsị egbusisi afa nke ihe eji aka gị gba alụsị dị ị ga-enye ya ọ bụ na efi ka ị ga-akpụtala alụsị ekpụta efi esi na ihe atụkwasị ya 1 million tụkwasị na mmasị gị ka ọ bụ esi na ị ga-atụkwasị ya 200,000 na mmasị gị ka ọ bụ ma ọ bụ ngasị gị weta 50% ọ bụ ego agbatalụ gị ndị ori kaba bụ nọdụ ebe a tụọ afọ alụsị ya n'ọda place tụọ afọ alụsị ya ọ dịrị ọbụrụ na omenala Igbo ka ọ bụrụ ịnatara mmadụ ego ije ka nke ya ibe na-eme na polisi ka a butekwa na alụsị ọ dịrị adị jee gba azụ alụsị welu program a jee zukọ azụ alụsị ahụ na-ekwu datin si na bụ uhuli ya na-asị asị ọcha o nwere alụsị na-ana 20% o nwere alụsị na-ana 50% na ego agbatalụ gị na alụsị ịbịa rịpọtụ na mmadụ ji ụgwọ agbatalụ gị ụgwọ asịza gị n'ihe weta 50% ego agbatalụ gị si eze alụsị ya na mọsị na alụsị ya ọ na-efe ga-egbu ya na-asị ka ọ na-asị o nwere alụsị mere otu ahụ mbụ o mere mbọsị bulugbo n'ife adịghị mma ka ihe anya alụsị ọ dịghị mma efi kpenye ya alụsị ọ dịghị mma ewu kpenye ya alụsị ọ dịghị mma 20 million inye ya ife adịghị mma ka ihe enye ya inyazi alụsị nke ya then ndị ichie ndị okenye abụ nọ wee kpe ikpe ịmala ego na ị ga-enyefa
na mmasị gị o nwere ga-afọ ọzọ gị papa ọzọ ba gị ma na-asị jee gosie dibịa ha na-ekpere gị ikpe a sana mgbukwulie. So nchịkọta ibe niile bụ alụsị na kọt na polisi abụrụ ofu mana ofu ọlụ ka ọ dị ka fa na-alụ mana fa abụrụ ofu. Ndị nke a bụ mmadụ were anya ukwu ebula eze mmụọ uche ka dị ya ka alụsị ibu na-egbu na gị uche gị dị ya ka alụsị ị na-ejele ozi na-egbu na gị ebula eze alụsị uche gị dị ya ka alụsị ibu na-egbu na gị ijele ebulu nwa dibịa no dibịa mụta gị nna gị na-afe alụsị ibe mkpọlọmkpọlọm ije na alụsị ibe mkpọlọmkpọlọm ije na alụsị ofu ụbọchị ndị be ga-eje ewego ọbụ ngụ nwa ga-edebe iwu nya bụ alụsị maka na ị n'obodo oyibo ma maka na ị na Ọnịcha nwanne gị nwoke na nwunye ọnya nwere ike ofu ụbọchị fa elikọ ọbụna elite gị alụsị a jiri nwayọọ igbe ọbụla ị ga-eje na alụsị mmadụ na onye ka ị tụrụ alụsị jee wepụ na tagana ọ bụ na etu alụsị wee taa aka fesi aka ọbụna o nwere onye ogburu je ka ịbụbụ alụsị a ezina na ọ nọrọ ọrụ jee bụbụ ọnya jesi akwụsị ọrụ jesi alụsị akwụsị ọrụ ka ị mara ebe ị na-aya bifo ije na polisi alụsị bifo ịgbọsị mmadụ agwọ na alụsị onu wee mezi bifo ije na polisi jee wepụta okwu a jee wuduru ọdị okwu na alụsị jebezie polisi ma ọ dịghị ka alụsị ya mere ọsịsọ bifo ịtụwa mmadụ alụsị ezi buru ụzọ kpesa alụsị be nna gị ọ bụzi na ịtụsị gị alụsị ezi jekwa be nna gị je kpesa alụsị be nna gị ọ bụ na ikpesara alụsị be nna gị ịma na ọ ga-afịa nya bụ alụsị arụ ịlụ ọrụ ka ọ bịa m n'ọkụ. Ndị Igbo ekene m unu asị m onye ọbụla ebe onye nọ na-anọ ọnụ udo ya dịrị nwoke ha na eze ndị Igbo ekene wee na-asị na ọ dịrị nwoke mma na eke dịrị nwoke mma n'afọ biko nọ n'osi nnecha vidiyo ahụ nyela na ya aka na sọskraịb kwa na dis chanel na-abụ notifikeshọn unu na na-adọrọpụ kọmentị na kọment sekshọn emecha elaikizi ya the vidiyo ka anyị wee nwere mgbe ọzọ.